your woman na like na ya okay. Ya wuru na maybe gị nwa bish money no Dubai or we no Germany ya nwa na Israel. Do you think you can maintain that fidelity? Just yes, ncho amemia. Chukwumelije eje m Ghana apịala m ọkụ 3 months na Ghana. Yes. 3 months. Yes. Banye kwuru ịnọ 2 years. Chukwumelije anọ m na relationship South Africa 3 years apịala nwaanyị ọzọ ọkụ. Chukwumelije am many things for myself, even though na me we go a lot of experience. It's all in the mind. Yes. All the but aspect ị ga-aghọta okay aspect of it pure okay dị good but ke aspect ọzọ ị ga-ahụta onwe gị like na nwaanyị ga-struggle i manage with bish money because onye ọbụla enwere ndị dị stability. I'm not being stubborn. I'm asking him good questions. Ebe nwaanyị ga-struggle with me. Nwaanyị ga-struggle with me na ọjọọ ji amụ from afar. First of all, onwe ya na-akpọ ka ya na-akpịa ama the fast. Chukwumelije abụ m a lover. I'm a love very fast. And mbịa jiri ọkụ achụọ gị ị ga-efili na onye anwụ ihe ọ na-achụ. But ị mara na m anọgolu m n'ime onwe m mark ya gị good niile. Ịbịazie ijizela aka gị na-ada dị exam mmadụ na onwe aka m enyeli gị. Chukwumelije ana m ebu ụzọ disqualify ya mmadụ ka o prove onwe ya. Ama ebu ụzọ approve mmadụ ka onye anwa maintain nwuzie that status quo. Do you understand what I mean? Ama ebu ụzọ mark alụ nwaanyị m na-emit good niile na ọ dị perfect ka onye anwa maintain nwuzie that prestige ọ bụla na ọ dị perfect. Anana m ebu ụzọ eput mmadụ down ka o prove no. So therefore water my personality nwaanyị ọbụla wọtalia Chukwumelije I like him nene news, I like him news, I like him current affairs, I like him nọ na my phone, I like him nọ Twitter, I like him nde akwụkwọ. Enwe m different things na-eme. I can support you if ị na-eme. I can give you time. Mana ọkwa ewe iwe dịle m abịa na zive m iwe ahụ ma na ọ dịle m. For now, ọ bụrụ na ị chọrọ ka ị ghọta m Chukwumelije ọ bụrụ na na-eme ihe a iwesi m go mụ jee saa moto why na mmụkwa na ọmụ nwa na-asa moto mma na-afụta gị na inwekwe respect. Do you get me na mmadụ anararị mind m ihe na-eme ihe ọbụla m na-eme amaala m ya. So these are the things. And another thing bụkwa ihe mmadụ nsi asị alaikọrọ m asị ifu na so gị nwa na mbịa jile eziokwu na-eso gị ịghọtago iwe bịa jile asị na mma enye gị anọda ị ga na-asị. So iwe high principled man ọhịa na-akpọ dị and the way m ga-esi withdraw the love ị ga-asị so na ma love be gị before. Yeah, because I sense it. Yes, I know. Bish money has to back. Yeah, Bish, we can in 1 minute come quote something. And when him to our sisters, okay? Because Bish, I'm the free kwa. The free one. Okay. Because we don't want you to hear. Nwoke nwere ike ọ na-agba n'iro. Nwoke nwere ike ọ na-agba mbọ. Nwoke nwere ike ewu nwoke nwere principle like all the way sound. But ya wụrụ na enweghị the attributes, enweghị ị ga-efeature into his lifestyle. Okay, Bish, ewu guy man, ịghọtara ihe m na-ekwu. Okay? So what am I trying to say? Ewuru nwaanyị na-alụ di. Biko lụọ nwoke ma na ọwụ that na ị ga-emenwu ihe nọ na nwoke ahụ. Ọ dị very very important. Okay? Enwere a lot of ụmụ nwaanyị pụtara na di ha na-agba n'iro bet ha pụta na the marriage. Enwere ụmụ nwaanyị pụtara na di ha na-agba mbọ bet ha pụta na marriage. Biko when it comes to marriage, it's a different ball game. Ị ga-emenwu ihe nọ na the person. Bish money mmadụ offer m relationship a woman. Nwaanyị m gwara gaa na-agba n'iro. Ọ wụghị chita. O ji ego ọ nọ ọfụma ọ mara mma beta ajụrụ m ajụ. Because aga m emenwu ihe nọ na ya.
Okay, what I go. And the point, equal Hannah, some people can say you are single, you are not married. No, you don't need to be married before gay. Or was onye married wuzimugu. No. What I go. So Bishmoney, what am I trying to say? Bishmoney, so in a good that in a withdraw love as in love in a one, you got just withdraw ya like this or in a okay. So biko ụmụnne anyị biko ewuru nwaanyị na-alụ di biko saa anya mmiri mana weda onye gị na ya na-eme ihe ọkwa onye egwuregwu ọ ga-emeli gị tolerate gị na ya ọ ga-ebi nwetanwu n'udo ịghọtago ọ dị very very important bish ịdị ready ikwu gị gwa m ka m ike jụọ gị ajụjụ so ọ dị very very important so ihe m chere ịjụ gị my brother biko isi na-withdraw love gị nwere ike love nwaanyị withdraw ya na awọ ndazisi ọwụ onye ọlọvụrụ ọwụ onye si na ọlọvụrụ ya mere ya ihe a ka condition iji withdraw love a ka ihe iji because okwu ahụ i kwuru dị very deep. Okay, Chukwumelije. So m chọrọ ka onye tụ anyị clarifications, you know, pishi ka ngwa ihe ka kwuo ya obere don't worry, gaa n'iru nwanne. Yes, ime ihe nje withdraw gee ntị abuse. Chukwumelije mụ anaghị eme mmadụ abuse. Ime ma abuse m ga-agwakwa gị ya ịghọta ebe na-eje na Chukwumelije ọ bụrụ na mụ na gị ịma na ekele ọlụ eke first thing couples na-eme bụ ka esi eme chore ịma if these chores na house chores ọ na-eseli couples okwu ọ bụ na ịmala ka ịmalụ and ịma na ịbụrụ nwaanyị inwe ike ịdị privilege o meelụ m ihe ya nwoke ga-eme ya ịghọtago but at the end of the day onwe ihe bụ ọlụ m if those things bụ ọlụ m kụpụrụ ya ịghọta ebe na-eje na kụpụrụ ya ezine m ihe a na-eme ezi ị ga-asị nwa m ji emeli gị ihe wetegodo m ihe a shigodo m nri m ga-emenwulu gị ya but ọkwa ịfụrụ ihe bụ ọlụ m nwa like ọlụ m ama like m ji aka m ficha ụlọ ama like nsa efele ama like nsa things ama like mme cleaning mpụta na Friday morning ifụ m na nji phone m na-enene TV ma ọ na-eme editing something Chukwumelije uche ga-adịkwa ya iwe sị m ji ese efele na m ji epala efele saa na like lom datin ọ bụkwa ya mere na m ga-agbasa immediately mba but m ga-akọ ọlụ gị m ga-agwa gị sị gị m ga-akpọ gị si itie gị I like him dialogue Chukwumelije I like him dialogue ekwesịrị na-enwesi finish na marriage or relationship nne ka ihe ijikwa na-eme ihe a ọkwa ịma na mmala ọlụ m many your thing ịma why hormones ụmụ nwaanyị na-echenji Chukwumelije enwere sometime inwe ike ị na-enene TV na ị na-smile your girl anọ na room o jibu phone na-eme things na-enenekwe TV nye ama like nwe TV two places so that ị na-enene your own program mala asị gị ka m change remote ịma na ihe a na-eso okwu na marriage ịma na achọ m nnene bọọlụ iche inene Cynthia Cinderella ịma na ọ na-eso okwu so ọ ka mma na inwe TV gị na enwe TV na abụ nwee access ịma na inwe ike ịpụta n'ime ụlọ ịma na mmadụ na-etete wute aka ekpe ọ bata ọ pụta ka onye be gị that negative energy m ga-asị gị stop Chukwumelije na-ege ntị na ị bụrụ somebody na-pass negative energy m ga-asị gị kwụsị ka ihe na-eme isi m na nke ebe a dị why is ebe a like this why is ebe a anọ m 7 o'clock my own time m ga-eji mee ihe ahụ ike bụ 10 o'clock ịgwaba m ya I feel like you want to go I feel like you need to control that my moment because niwe mmasị gị try take a walk or try freshen up make something else lap this and I will do it I will talk to you like that but yeah, but bitch bunny when anger like anger issues like when something na nwaanyị need something that she will struggle to contain. Chukwumelije nwaanyị need ịghọta m nwaanyị ghọta m ọ bụ the happiest person n'ụwa Chukwumelije enwelo nwaanyị mụ na ya go n'ụwa
onwere nwaanyị mụ na ya yigo n'ụwa inye opportunity she alapụ die ka ọ bịa n'ụwa ọ ga-abịa n'ụwa. But that time ifo adibe m ready enwe ihe bụ na idibe ready ọkwa ifo ụmụ nwa na mba na marriage before marriage agha agbasa m ga-ama ihe melia adị m loyal n'ime adị m Chukwumelije mụ nwa nwoke dị loyal ebe nwaanyị nọ ama ewepụta time gbaa nwaanyị mkpụrụ ọkpịa wepụta time mee nwaanyị masajin ama ejecha ọlụ bata ịsacha alụ masaji a ga-alụ gị niile. Chukwumelije ụfọdụ ụmụ nwoke nwere the time enwe m the time. Chukwumelije ama eme nwa ama serve nwaanyị breakfast in bed mmebu aka apụta jụọ gị bebi ka ihe iche ili esi m na ịchọla akwa na ịchọ bread ịchọ nje na kitchen nje meli gị ma nwaanyị be anyị ga-emekwa ya otu a onye be anyị nwa emegolu m nwaanyị be anyị iwe karịrị iwe mmele onye ọcha. Nwaanyị be anyị Chukwumelije emego ụmụ nwaanyị be anyị. Chukwumelije abụ m lover ịghọtago mana anyị nwere principle ịbịa bido gbakashiva alụ nche ịbịa nọla ana. I like talking weta akwụkwọ weta pen kedu ihe na-eme ide things dee ihe na-eme dee isi oke ihe na-ese okwu now currently now most people now na-eme TikTok ịbụrụ nwaanyị ị ga-ebudo nkwe na na-eme TikTok. Chukwumelije mana mmadụ ga-asị gị na ọ lọvụ gị everywhere egielu mụ na ya mekọrọ ihe the girl love kwa mụ mana oge zu the girl siva m na ọ dị ka m enwe na ma na-enwe kpacha anyị n'isi. That is an insult. Nwaanyị ọbụla use vulgar language for me is an insult. Ese m na isi adịrọ m mana nna anyị ala I will not use that word for you. Male take it from you. Ana m akụ nwaanyị ihe Chukwumelije but love m ma alapụ m that love ka ọ nyụọ ma alapịa ọ nyụọ and ọ nyụọ male ne anya ọzọ. Chukwumelije enwe ezime obi a na-agbawa heartbreak ana enwe ezime enwe mgbe o memu Chukwumelije enwe mgbe nwaanyị agbawa m obi nche ịlalụ ụla obi ma na-eme kpum njegolo ọgwụ ụla na ahụ. Bishmoni enwere something na-eme mgbe ụfọdụ nwanne ama m eme ekpere some love m na-enweta na-enwe expiring date. Love gidego otu a out of a sudden love efed enweghịkwana ihe ịjụ ọsọ ele ihe this guy mere ebido enweghị anything doro anya a na-enwe nwanne ele ihe mere ihe ga-eme nwoke enweta lover girl o nweta lover wụ na love ya ọ nọ n'ime ya enwe expiring date. Akwa ma ihe mere expiring date relationship ahụ 4 months collapse